spiritual controls the physical. There are people you cannot fight, and there are people you cannot mess up with. And there are people hanachi hadenamma. It is not of he that winneth or he that runneth, of the Lord that showeth mercy. Let me tell you, many are called, but few are chosen. Ka happy everybody ha na agbari anom na nwa amade bụ prophet in the Lagos, onye amụma ebi. Amụma ọ na-ebu Maria ama na ọ na-emegharị call. Akpọ senator nke akpọ gọvanọ nke ebe connection ya jedebe, because ebe a connection gị jedebe ewe ndị connection ha bido ebe ahụ toro ogo wee gaba. Ị na-emegharị call ka a ga-esi wee release Ogechi Mbaka. Aka m asịkwanụ so mako garagara niile mako Zion na-eme mkparị ya niile Ogechi Mbaka na-akparị ma oge ọpụta si na ọ ga-eji ikpu ya mee nke a wee nụchitere gị ọgụ ma o warrant ịra n'ihe ọ ga-ara ndị polisi ra ndị mmadụ ama ndị mma ọ na-anụchite gị ọgụ. All these things niile, all this amamihe mma akpụ ya akpọ cyberbullying saga niile, corruption videos a niile, all this insult against people. So they are aware ihe a niile. So if you are aware that Ogechi Mbaka na aka ji ya kịta na-eme call, so you are aware of all those things niile ọ na-eme. If you can be calling ka hapụ Ogechi Mbaka na-agbagharịa na-eke ego na-eke dollar itema dollar na envelope, so you are aware of her insult. So they are aware. So something mmiri si na somewhere ba na opi ụgbọgara, because onye na-amaghị ebe esi na ozu na-ebido n'ụkwụ gbawa ozu. Ihe ị na-eme kịta bụ medicine after death. Oge unu ga-eji wee maa na ihe a bụ spiritual war. It's all about the spiritual. The spiritual control the physical is that no Ogechi Mbaka, this thing will bring out more hidden things that you people have never expected that it will be. Iweru ndị na-afụtara gị ụzọ, iweru ndị na-agwa gị ndị na-akparị gị na ịntanetị, iweru ndị na-anụrụ gị ọgụ, iweru ndị a na-elewele gị advice, yegide gị advice, iwe ma legal team, onye kwuo maka ga-eburu ya ma kpuo n'ime sel, crucify ya tụọ ya nga sentence ya mee ya nta mee ya imo, iwe ndị na-akpọ gị onye amụma ebi, iwe ndị na-etu gị afa, amụma ị na-ebu mara gị ama, all these things niile. Somebody that calls you na-akpọ gị, ị na-akpọ nwa na-akpọ gị nna. You cannot call her back to order. Things we are fastly decaying. You can imagine Ako Zion, the highest disease, the highest virus, so batana, so-called ministry, Gebo Ogechi, Mbaka, Ako Zion, Ezugo Global, Yani Jowa, and the rest of them. Nanda no mana comment section, whenever you want to say the truth, whenever you are hammering the hammer on the head of the nail, nda patane mega attack. All these people in Nigeria and that now you are so much, you have so much crowd, you are so much populated, that so much massive love, a airport, a block, or again gazi with convoy, all these people and a tugafa, caresia, Obu Mbosondo na Tioto, Azoko kafa na ebu wanketa. And I say no makane kawagonya. Oh makane kawagonya. No makane kawago Reverend Father Ejike Mbaka. No makane kawagia. Biye anyo for jealousy or ne jealous again envy and all these things need. And that man being Reverend Father Ejike Mbaka hammer on the head of the nail. Any ministry or any person that is sponsoring ihe Ogechi Mbaka na-eme to pull ministry down. Ịchọ ka ọ bụ sọsọ gị ga-akwụ ọtọ. You people turn down the truth. Akpọtakwa dibia. Fada Mbaka na-abụ dibia no ọ na-abịa obodo. Dibia kwarụ ngwongwo niile buru m agwụ ya, buru m isi arụsị ya. Ha na-agba gbafuche n'obodo ahụ. Some of them will hide, some of them submit themselves, some of them will even die before the man na-erute. Fada Mbaka unu bịa nshi bịa aja. Menta mimo kochie ya ọnụ. There's nothing Ogechi Mbaka ekwuro. Ifu na ihe anu abo something a na-send ya jee mee. Go and do this thing. I chọrọ ịnụ ụda ya. Unu chọka unu mebie afa this man for nothing. But Chukwu ekwero. Ịma na onye a bụ ezigbo nnukwute onye obiọma. Daddy Mbaka bụ nnukwute onye obiọma. Ọ na-asụ n'ude. Ọ na-ajụgbu wee na-eri. Man, he never called the statement on the altar curse.
But those that know things that is spiritual, deeply spiritual, know that that was a curse. And that curse has never ended because too many people is involved. Zion, you are not free, yo. I am surprised na put on internet today. Na when they cannot support Ogechi Mbaka na akpi ezigbo mmadụ na akpi ya nke ya. Ọ bụ na ihe Ogechi Mbaka meru otu o si wee bibia afa ndị mmadụ, otu o si wee tie confusion na some families ndị mmadụ. Ịmakwa na Ogechi Mbaka mere ihe ọ ga-eje bụ ekwesịrị ime ya communicate na Igbo. Ma ya ma ndị na-ezi ya because nwaanyị anọ karịa ebe ahụ ọ ga-ebido kpọwa afa o. Because these people wee ihe ha na-eme. These people have more than 20 WhatsApp groups. Kedu ihe eji WhatsApp groups eme? Ebe a na-enata information abịa deliver. Ma nke bụ eziokwu ma nke bụ asị, a na-ebupụta ego na sponsor saga, na sponsor cyberbullying. A na-eweta information ma ndị bụ eziokwu ma ndị bụ asị. Ewu onye ọ dị ka ha ka ọ na-ekwunyere ha, ewebata page onye ahụ n'ebe ahụ, ewee report gbuo ya. Mike Azuka ama akwa nke a na-akọ. Ihe ọma bụ na eweta report page gị o. A dismonetize ya gị. About violation. All these things niile, they are busy now destroy effort ndị mmadụ. Even when people are trying to bring them back. Ozu unu na-aga ebe unu na-aga n'ụzọ adịrọkwu ya. Negodo Akụ Zion. Where is Akụ Zion now? Akụ Zion na-akpọghị karịsịa. Nwaanyị kwụọ amụ. Ha! Ogechi Mbaka ọ na-enye ha woto. Where are they today? When the voice of the Holy Spirit, is sounding with an angry voice, up to now, Ogechi no detention now. You join a page here. You got some people, even when you listen to them, they are not even sounding I am sorry. They are not even sounding I am sorry. Ewe onye nke na-ege nke ya ọpụtasị na nke a there's no cause for alarm na okwu a bụ okwu dị na-ECOWAS court since this and that the other one na-eme ka ndị mmadụ ghọta na amụma stage arrest Ogechi that Ogechi is sound and safe. There's nothing that is happening. Na biko nu Bible si na ị ga-anọgide na mmehie ka amara bara anyị ụba. Kedu ọgụ ihe a na-anụ ewe nchọrọ ịghọta dị akpa afọ mmadụ gị na-eme nwa amadi anọ Lagos isi na ị na-eme ekpere na ịbụ onye amụma na ị na-atụ egwu Chineke mana too many dangerous things aka gị dịcha n'ime ya ị na-eme na-adịrọ mma ijide mmadụ ibe gị kpọchie ya na okwu maka gị but you are practicing the life of Christ. Ewere ihe dị iche gị na Mathias Ezeaku. Mathias Ezeaku, ifebe Mathias Ezeaku na-ekwujọ Christ, ifebe Mathias Ezeaku na-ekwujọ Christianity, ifebe Mathias Ezeaku na-attack Reverend Fada Ejike Mbaka. Ka awụọ Fada Mbaka naanị, na a ga-emewu Fada Mbaka na gịnị ka ewepụtara ya anya. We don't want to go far. Anyị ma otu ministry ahụ si bịa. That ministry was answering Adoration Ministry Lagos branch before. Ị na-esobu ndị Lagos branch Adoration Ministry na-abịa Enugu for camping, for prayers na Adoration ground. Because ịmara ndị mmadụ ahụ tachara ya ka o si wee dị. Ndị mmadụ ahụ tachara ya. Today Ogechi Mbaka tapano problem. All those WhatsApp groups niile mebe. Ebe na na-eme meeting. Ebe a nọkwa jee park na Governor Eziokwu attack. Why should they apologize to Reverend Fada Ejike Mbaka? They were being exempted from the cause because they realized their mistake on time. They started apologizing. What about Ogechi Mbaka? They said, Mbaka, na gị na ọwa ya ọsọ. Mbaka, onye ga-eme apologize ọ bụrụ gụwa. This and that. After sometimes, certain times, say, hey, if there's any person she will apologize to, it's Reverend Fada Ejike Mbaka. And after that, what happened? When I say, shit, call mess. I told you people. That this will not end like this. That more is yet to come, to be revealed. More is yet to be revealed. Who is this? It's better that we click, we gang in they begin to confess before the Holy Spirit will expose all of them, because all of them must be exposed. I will say, Kayable of Kama, no, but police, one lady, one idiot, Amahamu, I don't want even to mention her name. Emenu Japopotia. Amunu Japopotia neighbor, Obunu Namaro, charges against her. Odubunu na Maria Bana or cyberbullying. Why not at a wolf to Ottawa Ibia?
gbaa ya na social media onu kata obo mmadụ ncha kpọ mmadụ onye na-akpọ nchu kpọ mmadụ semo sisi je na n'ike onye a n'ike onye a were ọnụ all these things niile ibo mmadụ ibo bochie mmadụ ọnụ na onye akpọta dibịa kpọta na ngwa ọkpaala and onye niile eji maka na-anụ ọgụ a mechikwere ọnụ o iwe m nkịta bụ na o je na-eme kọl ọ na-eme kọl dọla anụ anyị were na envelopu na-agacha na-agakwu ndị isi ndị gọọmenti ka ama na ga-arapụ onye a ọ ihe o kwesịrị imebi ihe a had I know come at last ewere m connection ama m ama anụ ha na afa m anụ ha na ọmụwa ịmakwa onye mbụ ịmakwa a na-akpọ m isi ala na airport ịmakwa ndị amị na ndị polisi niile one na-asị m na mmetụ ha aka n'isi na-edina anyị ekene m I had all these stories mgbe o rugodi si hapụ Ogechi ka o mewu ihe ọ na-eme no shaking na-ewere ya na-eme ya even at the damage level aka na-enye Ogechi hope na-ewere ihe na-eme no shaking ya mewe ihe ọ na-eme instead of Ogechi to find a way to start apologizing Ogechi was still making videos talking brouhaha, talking nonsense na-akparị ndị mmadụ na-aga making matters worse. Can't you see that somebody is solidly behind what she was doing? And now you think that your little dollar, your little connection can help you out, can bring Ogechi Mbaka out. And ihe na-agbagharị ihe a bụ ka afọ ịkpọwa afa o mego ka ara na ahịa ihe ọ dịka nke ahụ wọkọrọ si na arụ adịrị eburu ya na moto duru ya gaa famasi run ya test mechie ye ya ọgwụ ọchọ nke ọ ga-akọ ọchọghọ nke ọchọ nke ọ ga-akọ ewie nchi igwe unu had I know come at last had I know come at last ebe ọbụna unu nọ nke a bụrụ ezigbo ihe mmụta dịrị unu Ezugo Global by now you should be very very careful. You should be very very careful. I am disappointed where you are. You didn't make a one Igbo every day na akọ park on. What about you? You that is supporting evil. Ijowa, I'm ashamed of you. And by now that all of you should have una kwesịrị ikpọ unu meeting to seek for solution, to look for solution for this. So ọnụ ekwezi unu kete ikwu okwu unu a na-ekwu okwu ihe ihere ịpụta ịgbape kamera tie ring light ka na-ekwu okwu. You people are not talking well. Omegide eje insult eziga gị sị gị je Ogechi eziga gị sị gị je kparịa onye amụma na gị je kparịa man of God na gị bochie man of God ọnụ na gị bo man of God Igbo ikwete frame man of God up and you think that you are going to go scot free. If that ministry is not rooted by the Holy Spirit, it's a matter of time. Any ministry, that man of God, Reverend Father Ejike Mbaka said, any ministry that is planted by falsehood foundation, it's a matter of time, must fail. They must scatter. They must scatter. Because this is getting out of hand. This thing is getting out of hand. You call yourself man of God. Redeem that call that is upon Ogechi now. One phone call alone, if you know what you are doing, $1 contact onye ga-ekpọpụta Ogechi. Case Ogechi abụrụkwa case ụmụaka, chọkwan san, chọkwan judges. This is a very big matter. And they were for Gabahanu afọ and the judges because they have been looking away to see the man. Why can't you people understand this? This man harakata bedora chete unuwa. Any ministry that is planted on a falsehood foundation must fall. We await because as a moon na FEMA agubekwe. More of this is still coming. Deceivers. Akozayon, shame to you. Ezugo Global, shame to you. Ijowa, shame to you. Adam disappointed Ebununo. By now, that you people could have been written the handwriting on the wall. To amend your ways, to say no, I am not going to be part of this again. This thing will cause problem. If you need Groche family, Zocha family,
mmụọ nsọ ekpogide kpọkpọ ihe niile dị n'ime ya. Unu aghọtadịkwara ihe na-eme. Unu aghọtara dị ihe na-eme. You people cannot defend this thing. Also, ọgwụ agwọtaghị ya. Gaiman adịghị ya. Akụzi ya wepụta connection gị kịta. Ọ bụrụ ya na-awata n'anya. The man is angry and he made an angry statement with alele. Unu bochie ya ọnụ. Bochie Mbaka ọnụ. Na ọ kpọtara ndị dibịa na ngwa ọkpa ala. Mbaka dibịa na-achọ ya achọ akwata ngwongwo ya akwashiri ya. O jide ha ncha mere ya kwakashicha ya. Ka unu bochiri Mbaka ọnụ and ọ dịghị nke unu ga-ana scot free. Ọ dịghị nke ọ ga-adịrị unu na mma. If you people are not careful, what I'm seeing is beyond your controls. Because you people cannot control the fire. The fire is too much.